Um, anyị ekene gị n'ụbọchị nke tata. Anyị anabata gị na emume, anyị anabata gị n'oge a anyị na-ewetara gị akụkọ ezinụlọ. N'akụkọ ezinụlọ tata ụbọchị nke tata na CIA News Africa ka anyị na-eme agba mbọ ka anyị kọwara gị ọtụtụ ihe gbasara ezinụlọ, ihe ị kwesịrị ịma, ihe ndị nne kwesịrị ịma, ihe ndị nna kwesịrị ịma, na ihe ụmụntakịrị kwesịrị ịma. Ọ bịa ka anyị na-ewetara gị tata n'akụkọ ezinụlọ. N'ụbọchị nke tata anyị na-anabata nwanne anyị nwanyị Oriakụ Amaka Eze Okeke, onye ga-adọwa okwu agba wee kọwara anyị ihe bụ ọlụ ndị nne na ezinụlọ. Gịnị ka nne na-alụ, gịnị ka nne kwesịrị ịdị na-alụ. Ọ bụ na obodo dịba mma, anyị asị na nne na-eme ọfụma. Ọ bụ na obodo dịba njọ, anyị asị na nne na-eme nke na-adịrọ mma. Kedu ihe ndị nne na-alụ n'ezinụlọ? Nyanwa ka anyị ga-eweta tata n'akụkọ ezinụlọ, ka anyị dọsa ya bụ okwu agba, ka anyị mara ebe mmiri si banye n'opi gbagburu wee dozie nke a ga-edozi. Sonyere anyị dị ka anyị na-ewetara gị oge a anyị kpọrọ akụkọ ezinụlọ. Nne, anyị na-asị gị nnọọ rinne maka ịnọnyere n'ụbọchị nke tata. Daalụ rinne. Biko na-etufughị oge, gịnị, onye bụ nne? Onye bụ nne na nghọta nke gị? Onye bụ nne? Nne bụ nwaanyị ọbụla anụbatara anụbata n'ezinụlọ n'ebe gbasara alụmdi na nwunye nọ. Alụmdi na nwunye bụ ihe gbasara nwoke na nwaanyị. Mgbe ọbụla nwoke si n'ezinụlọ ya wee jee na ezinụlọ ọzọ wee jee nụta nwaanyị, akwụkwọ nsọ mere ka anyị mata na ọ dịghị mma nwoke ịnọ naanị ya. Ọnya mere na nwoke tozuru etozu na-ebini gwa ndị befa na onwego onye m hụrụ mụ na ya ga-ebi, o jee nụbata ya. Ọ bụ na ọ nụbata onye ahụ, emechaa emume ka esi eme ya, mana nke omenala mana nke ndị ụka, na-ele anya na oge na-adịghị anya na a ga-ebido ịhụ ụmụaka ka ha na-agbagharị. Mgbe ụmụaka a bidoro gbagharịba, ma na onye ahụ etozugo etozu, asị na onye a bụrụgo nne n'ime ezinụlọ. Daalụ nne. Na ịzụlite ya bụ ụmụntakịrị maọbụ ime ka obodo dị mma, iche na ndị nne maọbụ onye nne nwere ọrụ na ihe dị otu a? Ndị nne nwere ọtụtụ ọrụ n'ebe ịzụlite ụmụaka nọ. Ọ bụrụ na ị bịa n'obodo anyị n'ụbọchị taa, ịhụ na ọtụtụ nsogbu anyị na-enwe n'ebe ụmụaka anyị nọ bụ na ọtụtụ ndị nne na nna na-eleghara ụmụaka ha anya. Ọtụtụ asị gị na ha ewerego ihe niile nye Chineke n'aka. Ị na-enye Chineke ihe niile n'aka, ọ Chineke ga-azụrụ gị ụmụ gị? Chineke emego nke o ji bụrụ chi inye gị ụmụaka a. Ngịnwa ka ọ dịzi n'aka ilezi anya hụ na ụmụaka a na-azụlitere ha. Mgbe ọbụla nwaanyị mụrụ nwa, o nwere ọtụtụ obi aṅụrị na-akpa ya nke ukwuu n'ihi na ọ mụtago nwa, n'ihi na ụkwụ esigo ya ike ebe ọ nọ. Ọ bụrụ na ọ mụcha nwa a, nwatakịrị ebido na-etolite, obere oge ogbebe igbe, obere oge ojebe ije, obere oge okwuwe okwu. Mgbe ahụ o bilitere na-etolite ka ọrụ nne mee gịnị? Ọrụ nne bidoro. Ndị nne nwere ọtụtụ ọrụ ha na-arụ, ọ bụ ọsọsọ ibu nwa n'afọ. Mgbe nwaanyị bụ nwa n'afọ, ọrụ ọ na-arụ mgbe a karịkwara, maka na ọ na-agba nwaanyị dị ime. Ọ bụghịzi ka ahụ ya dịbu maọbụ ihe ọ chọburu ime maọbụ ihe ọ chọrọ iri ka ọ na-eri. Emegide amụọ nwa n'ọnwa itenaanị. Mgbe ahụ a mụrụ nwa ahụ, mgbe ahụ ka ọrụ bidoro. Ebe anyị na-enwe nsogbu n'ebe ezinụlọ nọbụ ma ọ na ebe ịzụlite ụmụaka nọbụ na ọtụtụ ndị nne na nna na-arapụ ụmụaka ha ka ha too tupu ha ebido ịgwa ụmụaka ihe kwesịrị ka ha mee. Ana m agwa ndị mmadụ na ịzụlite ụmụaka na-ebido n'obere. Mgbe ahụ o bidoro na-egbu igbe, mgbe ọ na-eje ije, mgbe ahụ ka ị ga-ebido wee tụzibere ya na-ahaziri ya ụzọ kwesịrị ka ọ jee. Ma mgbe ịkụ nwatakịrị n'aka, mgbe ọ na-aṅụ ara, na mgbe ya bụ nwatakịrị nkata ara ọta nne ya arụ, mgbe ahụ ihe nne kwesịrị ime bụ ịkpatụ ya aka obere, ọ mara na ihe o emeghị gịnị adịghị mma. Ọ
ọ bụrụ na anyị malite mgbe ụmụaka ha toro wee na-enwere ha anya na-azụfa, ọ ga-eme na mgbe ha ga-etolite ifuru ife dị iche ga-adị ebe ụmụ anyị nọ na ebe ụmụaka ndị ọzọ nọ. O nwere otu akụkọ a kọrọ anyị mgbe ahụ, nwatakịrị ya nwa ya na-egwu egwu were osisi wee na-egwu egwu. Ofu onye bịa ka ọ narị osisi a, nne ya sị ya hapụ ya nwatakịrị ka ọ bụ na onwe ihe n'ime obodo anyị n'ụbọchị taa. Ị na-agwa ọtụtụ ndị nne ihe kwesịrị ka ha mee, ọ sị gị hapụ ya na ọ ka bụ ụmụaka na o nwebeghị ihe ọ mara mgbe o tolitere. Nwatakịrị a wee were osisi a wee na-egwu egwu. Mgbe ọ na-egwu egwu o were osisi a wee rụkpọọ ofu anya ya. Nwatakịrị wee tolite. Otu ụbọchị o wee sị nne ya, ọ gịnị mere m n'anya? Nne ya wee kọwara ya ka o si mee. Ka akụkọ a si wee kọọ, nwatakịrị a ji ewere na ịnapụrụ m osisi a mgbe mpempe na m agaghị ebu ofu anya n'ụbọchị taa, ya mere gị nwa na onwe gị burukwuo ofu anya. So mgbe ahụ anyị na-asị na ha pempe, anyị mana mgbe ụmụaka pempe, mgbe ahụ ka ekwesịrị na anyị ga-enere ha anya ọfụma maka na ha amaghị ihe ha na-eme. Gị bụ okenye sinye mmiri ọkụ, ọ gị mana mmiri ọkụ a na ọ na-egbu egbu, na nwatakịrị jee na ya na mmiri ọkụ ga-awụ ya. Nwatakịrị ama na mmiri ọkụ awụọ ya na ọ ga-emerụ ya ahụ, mana ọ gị bụ okenye ga-ama na ọ ga-emerụ ya ahụ, ije kpọpụta ya. Nne daalụwe nne n'ịdọwa anya bụ okwu akwa, ịdọwa anya okwu akwa, otu onye ọbụla na-ege anyị ntị ga-esi ghọta ihe a na-ekwu maka ya nakwa ebe a na-eche. Mana ọ nwere nke anyị ga-achọ ka ị gbatụrụ anyị aka, iwere metụrụ anyị aka na-etufughị oge. Ọ na-abụ n'anya tata n'obodo anyị, ọ dị ka ga-asị na ụfọdụ nwere ike ịkpọ ya atọmụmma, ụfọdụ nwere ike ịkpọ ya nọọ ife ụbọchị weta. Ị na-anya ọ dị ka ụfọdụ ụmụ agbọghọ na-etopụta na-aga n'ezi. Ị na-anya ọ dị ka ọ na-aga n'ụzọ, ọ dị ka ga-asị na ọgba ọtọ maka ị na akwa oyi n'anya, efu na ọ dị ntakịrị, efu na akwa oyi dịzi ya ọ dị egwu. Enekwa ụfọdụ ụmụ ikorobịa anya, ọ dị ka ọkpụtugo ya bụ akwa, kpụtụluo onye n'isi, kpụtuo onye nke bụ na nika oyi dịzi ka ọ na-akpụzi naanị. Biko anyị wee na-ajụ ihe a, ndị nne enwetụrụ ihe ha nwere ike, ọ bụ na ndị nne adago ihe a? Gịnị kpatara ihe dị otu a? Ndị nne nwere ihe ha nwere ike ime na ihe dị otu a ka ọ wee dị mma wee nọzie? Ke ihe kpatara ihe dị otu a? Kpatagodo anyị nne, daalụrị nne. Ndị nne nwere ọrụ ha ga-arụ ịhụ na ụdị ihe abenata ma na ọ kwụsịrị. Ọ bụ na abịa n'ezinụlọ, nne na nna nwere ọrụ, mana ụfọdụ oge anyị na-ekwu na onye ọrụ ka wee dịrị bụ nne. Maka gịnị kpatara eji ekwu okwu a? Na ụmụaka na nne na-anọkarị. Ọ bụ na ịfụ ọtụtụ ụmụaka na-eso otu eyi akwa apụ n'iro ma na-agbagharị ọtọ, o gosi ụdị ebe ha si wee pụta. Maka ndị Igbo si na agwọ aghaghị ịmụ ihe toro ogologo. Ezinụlọ ọbụla na-egosipụta ezigbo omume nke ndị oyibo kpọrọ role model. Ọ bụ na ị na-anya na ụdị ezinụlọ a, ịfụ na ụmụ ha na-eso ụkpụrụ fa. Onwe mgbe ị ga-eji fụ nwatakịrị si n'ezinụlọ dị otu a ka ọ gba ọtọ na-aga n'iro ma ọ kpụrụ traụza ya n'ike na-aga. Maka echetara m mgbe anyị na-etolite, ụdị ihe ahụ adịghọ. Oge a kịta ka ị ga-afụ ụmụaka onye pụta belt dịkwa na traụza, mana eyiri traụza na-agbụpụ agbụpụ n'ukwu, ọ na-aga ka onye bụ nsị. Ịfụzie ndị nke nwaanyị, mmadụ ya abụ nwa agbọghọbịa, o jere igo akwa, jee gote akwa nwatakịrị iri n'ahụ, ọ na-agazi n'ụzọ na-adọkwa akwa, ọ na-agazi n'ụzọ na-adọkwa akwa. So nne ọbụla nọ n'ezinụlọ kwesịrị ineba anya, mana tupu onye ahụ emee ya, ị ga-adị sure na gị nwa bụ nne nwere ezi omume, nwere ezi agwa. Maka ndị Igbo si na nne ewu na-ata agbụrụ, nwa ya na-ene ya anya. Ihe ọbụla anyị na-eme, ụmụaka anyị na-ene anyị anya. Ọ bụ na nne nọ n'ezinụlọ bụ nne na-ekpe ekpere, ị ga-ahụ na ọ ga-eme ụmụaka ga-amụta one esi ekpe ekpere. Nne bụ onye na-akụziri ụmụaka ọtụtụ ihe, ma one esi ekene mmadụ,
ma ọ na-esi eje ozi ma ikpe ekpere ma ọ na-esi akwado nkwado. Maka na ịhụ ọtụtụ ụmụaka ọ na-agbagwoju m anya n'ụbọchị taa. Ọtụtụ ndị nne na nna ị na-agwa sị gị na nwa m akarịgo m, kedu ka nwa gị ga-esi karị gị? Nwa i buru n'afọ ọnwa itenaanị ịpụta isi na ọkarịgo gị. Ihe kpatara ya bụ na anyị bụ ndị nne na nna adịghị eme ihe kwesịrị ka anyị mee na mgbe kwesịrị ka anyị mee ya. Ọzụzụ ụmụaka na-ebido mgbe a mụrụ nwatakịrị, ọ bụghị mgbe o toro. Mgbe ahụ a mụpụtara ya ka ọzụzụ ya na-ebido. Maka na ibido oge ahụ wee zụba nwatakịrị ahụ, nwatakịrị ahụ na-etonite, ọ na-etonite, ọ na-ahụ na ezinụlọ ya batara n'ime ya bụ ezinụlọ apịchara apịcha ọfụma, bụ ezinụlọ edoziri ọfụma. Ịma nnekọta anya fụ nwatakịrị a ka o lere anya n'iro. Nwatakịrị ma na nne ya anaghị agba ọtọ, ama nnakọta gbagba ọtọ. Mana ọ bụ ihe mwute n'ụbọchị taa na anyị nwa na onwe anyị kpọrọ onwe anyị ndị nne, na ọtụtụ n'ime anyị bụ anyị nwa na-enyere ụmụ anyị aka ịgba ọtọ. E nwere ọtụtụ ndị nne bụ ịhụ ha n'okporo ụzọ, ị na-ajụ onwe gị bụ onye nne maka ụdị akwa oyi. E nwere otu ụbọchị m na-eje afịa, otu nwaanyị ife ihe oyi, mụnwa bụ nwaanyị ibi ya, ihere na-eme m ile ya anya, fọzie mgbe nwoke lere ya anya, wee pụta na ebe ụmụ ikorobịa nọ, ụmụaka wee na-adọ ya, onye nke a si ebe adọ, onye nke a si ebe adọ ya. Nyanwa wee baba mba sị ya na ha ma na ọ bụ nwunye mmadụ. Ụmụaka wee bido kparịba ya, si na ịbụ nwunye mmadụ wee yiri ụdị ihe a iyi. Maka na ọ bụrụ na ọ doziri onwe ya ọfụma, ọ bụgodị na ọgba ha ọla aka nke a na-akpọ ring, ụmụaka ahụ ya, a ga-akwanyere ya ugwu. Mana ọ ka o si wee kwado mere ha ji wee fụ ya, wee chee na anya na ha nọ n'ofu ụdị line, wee chọba ka ha dọsaa ya. So na ọtụtụ ihe a na-esite n'ezinụlọ. Ọ bụrụ na nne na nna ebidoghị n'oge wee kụzibere ụmụ ha. O nwekwara ihe ọzọ ụmụaka kịta na-eme. Ụmụ nwoke, ịfụzie nwoke ọ pụọ je kpaa isi, ịhụzie nwoke ọ kpọpuo ntị. Ajụjụ ị ga-ajụzi onwe gị bụ, ụmụaka a na-akpa isi na ndị a na-akpọpu ntị, ọ na ọ bụrụ na be mmadụ ka ha si wee pụta, nne na nna ha ọkwa ọ nọ ya? Ụfọdụ n'ime ha sị gị n'ọwụwa anyị nọ n'ime ya, asị na Gen Z n'ọnụ oyibo, na Gen Z. Ụmụaka ya na-ana n'iyi, na-emebiyasị ebe anyị na-eme ka anyị dị ka ndị ọzọ, ka anyị dị ka ụwa, ka anyị soro n'ife a na-eme. Onye ọ bụ nsogbu anyị nwere. Onye ọbụla chọrọ ka o soro n'ife ọ na-eme. Ịpụtazie rapụ ụmụaka gị, ọzụzụ ha ama nwe. Ịbịakwuo n'ezinụlọ, ịfụ na ma ndị mụtara nwaanyị ma ndị mụtara nwoke, ụfọdụ ụmụ nwaanyị anyị amakwụghị esi nri. Apụtazie amụọ ụmụaka, kịta ka ebidoro nke a na-akpọ maid. Onye jee kpọta maid ya echu mmiri, maid ya asụ akwa, maid ya aza ụlọ, maid ya eje afịa, maid ya eme nke a mee nke a. Ụmụaka abụrụ ndị a mụrụ amụ, onye nke nọrọ ọsegabasị aka. Mana ụfọdụ ụmụ nwaanyị amaghọ na mgbe ha na-eme ihe a, nọọ maid ka ha na-azụ ma na-ana ndị nke ha n'iyi. Maka na amaara m otu nwaanyị, ọ kpọtara maid na biya. O nwere ihe ụmụ ya na-eme, mana o nwere ụmụ agbọghọ na-aba na biya. Maid na-eme nke a, maid na-echu mmiri, maid na-asụ akwa, maid na-asa efere, maid na-eje afịa. Ihe a ka emegidere nke adị ya nwaanyị nke izu. Otu nwoke wee fụ ya n'ụzọ, si aga m anọrọ. Nwoke eruo, nwatakịrị enwere ihe ọma esi, sọnsọ nke a na-akpọ bụ ihe ọma esi. Nwoke ibe mee jikata wee fụ na ihe a na ọ ya edinwu. Ụmụaka kịta nwekwuzi nke a na-eme. Ndị ọgbara ọhụụ a anụcha di na nwunye ona, o nwere ike di ya nye ya ego ji esie nri, ọ pụọ jegoro nke esigoro esi, nwoke bata o tinyere nwoke eche na onye siri. O ruo ụbọchị ahụ, ọ bụrụ na nwoke nọ n'ụlọ, ngwanụ nwaanyị baa n'usekwu ji esie nri, ọ maghị ihe ọ ya esi. Nwoke si ya mba na ọ bụrụ ibe a ka ya kwụọrọ ụgwọ. Sikwa otu ahụ o si wee kpọrọ ya, duru ya dunarị ya ndị be ha. Andị mgbe nwaanyị a na-eme ya, di ya na-aba mba na-adụ ya ndụmọdụ, si ya na ihe a ị na-eme adịghọ mma. Ị na-anụ ụmụaka a n'iyi,
nwaanyị si nwoke jee nọrọ anị ma ihe a na-akọ. Mgbe eji dunatazieri ya nwa ya ka o ji maa na okwu apụgo afịa. So ịhụ na ndị nne nwere ọrụ karịrị ọrụ ekwesịghị na-arụ n'ezinụlọ, maka na anyị na ụmụaka a na-anọkarị. Ọ nne ga-ama na slippers ụmụazị na akpụkpọ ụkwụ ụmụazị na-eyi n'ọkpa na ọ dị ọzọ mma. Ọ nne na-ama na akwa ụmụazị ji apụ na nke ha ji eje akwụkwọ na ọ dị ọzọ mma, na a ga-egote ọzọ. Ọ nne ga-ama na ihe eji esi nri mụ na adịghọzi. Ọ nne ga-ama na ụmụaka ga-eri nri. Mana ọ bụrụ na nne kwesịrị ime ihe a anaghị eme ya, ọ ya bụ na nsogbu dị n'ezinụlọ. Nne daalụ nne maka nkọwa pụrụ iche a. Nke bụ eziokwu bụ na ife anyị na-eme ebe a taa, onye ọbụla na-anụ ihe anyị na-ekwu na-aghọta ihe anyị na-ekwu ka eji emeli ihe, maka na ị na-akọwa ya otu o si edo anya. Mana na mmechi, mana ọ na-abụ ife ebe asịchọba m nnụnụ pịla ọnụ. Biko, n'ime ka ife dị mma, n'idozi ife, n'ịgbazi ife otu o si kwesị ịdị, kedu ihe iche anyị nwere ike ime taa? Kedu ihe iche obodo nwere ike ime taa, ma ọ bụ ezinụlọ nwere ike ime taa, ka e wee fụ na ọtụtụ ife a na-eme dịzi mma, ka e wee dozinata ụfọdụ ife? Kedu otu iche anyị nwere ike isi mee ya bụ ife ka ọ wee dị mma? Maka na o sitadịba mma ọ dịba gboo. Kedu ihe iche anyị nwere ike ime? Ihe m chere anyị nwere ike ime bụ na ndị nne na nna ga-amụrụ anya dịka azụ. Ha ga-asa anya mmiri ka anyị hapụ kene oke ọchụchụ ego anyị na-achụ, maka na ọchụchụ ego a na-emezi na ndị nne na nna adịghị enwezi efe eneba anya ebe ụmụaka ha nọ. Enwere akụkọ mmadụ kọrọ m otu ụbọchị, nke a na-akpọ mahadum yunivasiti. Ọtụtụ n'ime anyị bụ ndị nne na nna, ka nwa gị ya pụta sị gị na ya nwetara admishọn. Ọtụtụ adịghị amakwa na ụmụ ha enwetara ya. Ofu nwoke pụtara otu ụbọchị wee sị ka ya jekene ebe ahụ nwa ya na-agụ, mara kene ka esi agụ ihe nwa. Ọ gwaghị nwa ya na ọ na-abịa. Nwoke wee binye njem wee ruo ebe ahụ. O wee bụ na o ruru na skuul, na afa nwa ya adịghị dị n'ụlọ akwụkwọ ahụ, mana ọ na-anarụ ndị be ha ego. Ọ pụta ọsụkwa ofu oyibo, nna ya ewere ego nye. Nwoke wee nata wee bụ aka n'isi wee tibe mkpu. O wee ghọzieri ya akụkọ, ghọzieri ya ihe ndụmọdụ inyere ndị ọzọ. So na anyị bụ ndị nne na nna ga-esenata aka n'oke ọchụchụ ego ka anyị banata ụlọ, ka anyị nwee ohere na-enene ụmụ anyị anya. Ụmụaka anyị na-ezije akwụkwọ, ịnakọta ijekene n'ụmụ akwụkwọ ahụ, ma nke bụ sekọndịrị. Ọ na-ewute m n'ụbọchị taa, ị ga-ahụ ụmụaka kwesịrị ịnọ n'ụlọ akwụkwọ n'elekere 7, elekere 10 nke ụtụtụ, ụmụaka ka bụ akpa akwụkwọ na-agagharị. Ọ na-abụ mfe ụdị ndị a na m ajụ onwe m, ọ na ya dị ka ha si wee pụta, ndị osi n'ụlọ wee pụta, ka ọ bụ ebee ka ha si wee pụta? Maka na ọ na-abụ ụfọdụ ndị nne nọrọ asị ya jebenụ, ịnakatakwa ijee na skuul a maa na nwa gị ọnọkwara na skuul. Maka ụfọdụ n'ime ha na-agba ha pụọ, ha esi ebe a jebe ebe ọzọ. Anyị ga na-enenye anya. Nke abụọ, anyị ga-abụ ndị na-ekpere karịsịa ezinụlọ gị, were ya na-enyefe n'aka Chineke. Anyị ga-eme nke anyị ji bụrụ mmadụ, Chineke arụọ nke ya. Mana ebe nsogbu na-adị bụ na anyị na-aghara ife niile nyefee Chineke n'aka, onwezi nke anyị na-arụ. Ịnọrọ ị na-asị Chineke, ụmụaka inye m n'aka, onye nwe anyị nyerekwa m aka iji zụlite ha. Maka na ọzụzụ nwa esika, ma nwoke ma nwaanyị. So o kwesịrị anyị nọrọ ị na-eje ụka, ị na-akụziri ụmụazị a, na-akpọkọta ha nso ebe Chineke nọ. Ịnọrọ iwepụta akwụkwọ nsọ na-akụziri ha akwụkwọ nsọ. Enwecha ọtụtụ ndị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa mere ọtụtụ ihe eji wee na-anụ aha ha n'ụbọchị taa. I were ụdị ndị a na-amara ha atụ, then abịakwazie n'ọgbọ anyị, i werekwa ọtụtụ ndị megasịrị ụfọdụ ife, ị na-amara ha atụ, gwa ha na ọ bụrụ na onye a na mgbe
ọ bụ nwa ikorobịa na ọ na-akpụ traụza ya n'ukwu ọma nọ ebe ọ nọ kịta. Ndụmọdụ bụkwa ihe ọzọ anyị kwesịrị inwe ohere ị na-adụ ụmụ anyị ndụmọdụ. Ọtụtụ ndị mmadụ adịghị adụ ụmụ ha ndụmọdụ. Ọtụtụ ndị mmadụ adịghị egekwa n'ụmụ ha ntị, adịghị enwe mkparịta ụka. Ọ bụ ihe gbagojuru anya na ịpụta ọtụtụ ụmụaka ihe ha na-akọrọ ndị nkụzi na skuul n'ụlọ akwụkwọ ebe ha na-agụ, ndị nne na nna ha amara ya, maka na nne na nna enweghị efe ige ntị. O nwere ike mgbe ọ ga-eji nata, nwatakịrị chọọ ka ọ gwa ya ihe mere n'ụlọ akwụkwọ, ọ sị ya nwatakịrị a ji ezuke n'ike ka m zuo ike n'ọkịta ka m si ahịa nata. Anyị ma na ike gwụrụ gị na isi ahịa nata, mana ọ bụrụ na izutu n'ike inye ụmụazị ohere. Ọkwa ụmụ ihe a ka ụmụ anyị ji emebisi. Efe ụmụ anyị ndị nwaanyị a na-atụtụ ime mkpuke, ịma mma n'ime ọnwa gara aga di na nwunye na-agagharị. Gịnị ka ha na-agagharị? Na ahụ bidoro yaba nwa ha nwaanyị ha na ya bi n'ụlọ, ha mara na nwa ha dị ime, o wee bụrụ na onye ha na ya bi na ya dị bụ ihe merenụ. Nke ka njọ bụ na ọ bụrụ sọ na nwatakịrị dị ime na o bukwa ọrịa mmịnwụ nke a na-akpọ HIV. Ya di na nwunye ha mara ka ọ dị ha mbọsị ya, ha nenie anya elu, ha nenie anya ala. Maka ụmụ ihe a, nne bụ onye ya bụ ịnọrọ nwa gị nwaanyị onwe ka o si eje ije dị agha, gị ebu ụzọ chọpụta, ịkpọọ ya nne bịakene ọgịnị na-eme. Mana ọ bụrụ na ị nọghọ nso ya ama, nwatakịrị a nwere ike buru ibu a n'obi, onweghị onye ọ ga-akọrọ, ọ pụzie kọrọ onye iro. O nwere ike onye iro ahụ o jere ịkọrọ ọ bụrụ ajọ mmadụ, enyi ya ajọ ndụmọdụ ebe a, nwatakịrị akparịfụ. Mana ọ bụrụ na anyị na-anọ, anyị nọkọta, anyị akpọkete ha, jụọ ha ajụjụ, mara kene ndị bụ ọyị ha. Ọ dị mwute na ọtụtụ ndị nne na-amara ndị bụ ọyị ụmụ ha. Kedu onye bụ ọyị gị? Ịnakọta ịjụọ ya, ma ndị nke pere mpe, ịjụọ ya nne kedu onye bụ ọyị gị, nna kedu onye bụ ọyị gị, kedu ndị gị na ha na-akpa. Maka na ụmụ ihe a na-akpafusi ụmụ anyị. O nwere ike nwatakịrị zụrutere nke ọma, o ruo n'ụlọ akwụkwọ, usoro oyi edufue ya ụzọ. Anụ maka na anyị nwebụ ndị nne na nna na uche anyị adịghị ya, na anya anyị erughị ya, nwa anyị eme gịnị? Ejewarụ. Mgbe anyị eji ghọta ife na-eme, ọ bụrụ na ife emebisigo. So na anyị ga na-eleru anya ebe ụmụaka anọ, ị na-etinye ha n'ekpere, na-ekpere ha ekpere, na-adụ ha ndụmọdụ, na-akpọkete ha nso, gị na ha na-akpa nkata, mara kene ihe na-eme na ndụ ha. Mgbe ọbụla nwa gị hụ na ị na-akpọkete ya nso, nwatakịrị ama na-ezoro gị ihe ọbụla bụ mkpa ya, ihe ọbụla bụ ihe na-akpagbu ya. Ọ bụrụgodị na mmadụ na-emegbu ya n'iro, maọbụ na mmadụ na-akpanyere ya nkata na-adịghị agha, ifu na nwatakịrị ya ga-awụsa ahụ ọfụma wee kọrọ gị bụ nne. Mana ọ bụrụ na ọ na-anya fụ na nne ya bụ onye na-anaghị ege ntị, nna anaghị ege ntị, nwatakịrị achọba onye ya ege ya ntị, and onye anyị ege ya ntị gwazie ya nke ọjọọ ya, ebe a ka ihe niile na-ana aghasasị. Anyị na-ekene gị, na-ekene onye ọbụla, anyị na-ekene gị maka ịnọela n'ụbọchị nke taata na oge akụkọ ezinụlọ. Akụkọ ezinụlọ bụ oge anyị na-ewetara gị ihe niile gbasara ezinụlọ. Kedu ihe a ga-eme ka ọ dị mma, kedu ihe ndị nne na-eme, kedu ihe ndị nna na-eme, kedu ihe nwatakịrị kwesịrị ime ka obodo wee dị mma. Fancha ka anyị na-ewetara gị ebe a taata na akụkọ ezinụlọ. Sonyere anyị oge ọbụla anyị na-ewetara gị akụkọ ezinụlọ, nke iwe pụta ọtụtụ ihe ị na-amarọ, ma ọ bụ nke ị kwesịkwa na ịma, ka ịmara ihe ndị a niile, maka na ịmalụ ifi na-eme ihe dị mma, ọ na-adịrị anyị mma, ọbụla na-enwe onye bụla dị n'udo. Taata ka anyị na-agba mbọ ka anyị wetara gị akụkọ ezinụlọ. Chebiri anyị oge ọzọ, anyị ga-ewetara gị akụkọ ezinụlọ ka ị wee na-amụta ọtụtụ ihe dị iche. Nne Oriakụ Amaka Eze Okeke, anyị na-ekene gị na-asị gị daalụ nne maka ịbịa nọnyere anyị n'ụbọchị nke taata, wee na-ayọkwa gị oge ọbụla ịkpọkwa gị ọzọ, biko ka ị bịa maka ịdị na-agbazi ka anyị wee na-eme ka obodo anyị dị mma. Onwe ihe ịnụ, onwe nke ige, onwe ihe ekwu ebe a iche
na ọ dịrọ mma maọbụ iche na-ekwutere ya maọbụ iche na-ekwutere ya, biko gbaa mbọ ka ị depụta ya ebe anyị na-ede ihe na kọment sekshọn ka anyị wee mara ihe ndị a niile. Ọnwa akụkọ iche, ọnwa okwu iche anyị kwesịrị ịkpatụ aka n'oge ọzọ, ọnwa okwu iche dị mkpa ndị nne na-akpatụ aka. Gịnị bụ okwu ndị a niile? Depụtara ya na kọment sekshọn ka anyị wee fụ ndị a niile wee tinye okwu na ya, wee tinye ọnụ na ya. Na mkpa anyị bụ ka anyị dozie ka ọ dị mma, ka obodo wee dị mma, ka onye ọbụla nwee ebe ahụ nwere obodo dị n'udo. Depụta ndị a niile, anyị ga-ege ntị ma zachichakwa gị ọfụma ma kwuo ọnụ ebe a ma gbaa mbọ ọ bụkwa na onwe nke dị oge anya iche na ọ ya abụ ịbịa ịkọwa ndị mmadụ aghọta ya ọfụma. Mee ka anyị mara, anyị ga-asị gị ma bịa kọwaa ihe ndị a niile ka obodo anyị wee dị mma. Ihe niile ugbu a bụ akụkọ ezinụlọ. Anyị wee na-asị gị daalụ maka isonyere anyị. Aka m bụ onye nke gị Chidi Ikenna Amobi. Chebiri anyị izuụka ọzọ maka akụkọ ezinụlọ. Deme ka daalụ. Ọ na-agbagịgharị otu ihe si aga n'obodo kịta? Ọ na-abụ nnọkọta ị na-ajụ onwe gị, ọ gịnị kpatara na ụmụntakịrị adịghị enwezi nsọpụrụ nye ndị tọrọ ha? Ọ bụ gịnị mere eji adị ka a ga-asị na ọtụtụ di na nwunye a na-anụ kịta na-eme nyasa n'ọnwa nke mbụ, nke abụọ, nke atọ, otu afọ, otu abụọ eji bido ya? Ọ na-abụ nnọkọta ị na-ajụ ozikọ otu a ka ọ dị n'oge mbụ, ka ọ bụ o nwere ihe kpatara nke kịta ji wee dịzi otu a? Akụkọ ndị a bụ akụkọ anyị ga-ewetara gị n'oge a anyị kpọrọ akụkọ ezinụlọ, ebe anyị ga-anọ dọwa okwu akpa ma kwue okwu ka o si kwesị dị, ma tụzie aka otu ihe ga-esi wee dị ka obodo wee dị mma. Sonyere anyị n'akụkọ ezinụlọ, ebe anyị na-agba ndị mmadụ ajụjụ ọnụ gbasara ọtụtụ ihe na-eme n'obodo taa, otu ọ dị n'oge mbụ, otu o si kwesị ịdị. Kedu ihe anyị ga-eme ka ọ wee dị mma? Kedu ebe o si mebie? Kedu ebe mmiri si banye n'opi ụgbọgụrụ? Akụkọ ndị a niile ka anyị ga-agba mbọ wetara gị n'akụkọ ezinụlọ, ebe anyị ga-agba mbọ hụ na onye ọbụla na-esonye. O nwere ebe o si agbagịgharị? Ọ bụ n'ụlọ akwụkwọ? Ọ bụ n'ụlọ ụka? Ọ bụ n'ezinụlọ? Ọ bụ n'ebe nna nọ ka ọ n'ebe nne nọ? Ọ bụzi n'ebe ụmụntakịrị anyị nọ tata? Kedu ihe bụ ihe a ị na-eche na o mebigo kpamkpam? Kedu ihe a ga-eme ka ọ wee dị mma? Kedu akụkọ bụ ihe a? Kedu okwu bụ ihe a na-enyezi nsogbu n'obodo tata, ma n'ezinụlọ anyị ma n'obodo anyị dị iche iche? N'oge a bụ akụkọ ezinụlọ ka anyị ga-eweta akụkọ ndị a niile n'uju ya, ma kwuo ya otu o si kwesị ịdị, ma weta ntụziaka ihe ọ ga-abụ eme ka obodo wee dị mma. Aka m bụ onye nke gị Chidi Ikenna Amobi. Sonyere anyị n'akụkọ ezinụlọ elekere 8 nke uhuruchi ụbọchị ụka ọbụla, ebe anyị ga-ewetara gị akụkọ ndị a niile otu o si eme ma ihe ọ ga-abụ eme ka ọ wee dị mma. Akụkọ ezinụlọ, sonyere anyị.